Yes. Not in the South local government of Anambra State, southeast for the political zone. If I the woman there will go in hotel and suit. I have opened this hotel on the 29th and 30th and 31st. I will 3 major events to open. One will come to Mayor in the South. Okay. Youth. Easy. Okay. I have technology I discovered in Europe, in Asia, in America. I put this part of it. No, party of our pork, what you are or Balatubia. When you don't have 12 years, we have about we are back now, walk over there. We go 22 years, and I hear you go see what we have to do. I say, I am blessed or see what we are blessed. Since go 25 years. I was saying from January 1, 2022 to December 31st, they have launched 2 major hotels, worth 2 billion naira. I eat here, say, I want to do that. We are also going to get it. Now, no go to for why I was sweating. Or an essay. Oh, then I'm my own over here, a route to Oba. If I did again, now, if the pretext symbol at the access road, or guaranteed access road for 21 days construction, more than ready. I got commission here on the 1st of January 2023. Yeah. Classic hotel room. They bounded with a lot of comfort. A switch. Ilura switch is so more. For real. Before I buy a toilet of flush, I mean. For real. If you know you have spent your holiday in Dubai and in Europe, come to Aba. Come to Golden Egg Hotel and Suit. Come to Triple P Hotel and Suit. Eba for Kega or Eba. Now, I assure you, with the office I represent, that I represent the order of the state government. Come and enjoy yourself. Take your holiday vacation to Oba. If you are back, Oba, Power. Because I don't want some 11 and I like in Kenny and they are never. Another, look, in 9 hours. I'm 1 o'clock. I'm mad. Or at a new colonial. We are one for suit.
Now on our caterpillar na ụzọ under 21 days ka anyị ji wee kwụsị na anyị alụsị ụzọ moto agbaba ya wa akụlụta ụzọ eteka mana nkwuo ha many kilomita ụfọ ndị sive ngọ mana mgbe ị bịara ka ịbụ ebe ebidoro bụ ụzọ alụgide ụzọ alụrụ gbagolu ntu a alụrụkwa ya gbagolukwalu ntu na agbagokwa sikwa saịdị ibe ma agbagolukwa pụọ many road ya dịrọ nụ mma 10 kilometer road coverage. alụ ogwu agwakọta akwụkwọ m ike agụgọ m mara mma agbakwazi aka m nwụrụzi aka ngosibe ya mma ji abụrụ m ọnụ anọ m n'ọrụ ife mere m ji were aka m bido bụ iwe ama na mmanwụ agba na-eke nke nwa bụ suit etigo m nke ahụ na oge a mechinatago ebe nwa bụ palọ maka suutu ahụ agụụ n'owu nwa dị ana ekwu n'okwu ana m atụrụ egwu mmadụ ịgba m egbe nọ esta na white n'iyi maka na egbewe nwa dọka akpa m maka na ọkụ egbe na-eleka akpa ana m ayọrọ mmadụ ya gbana m egbe nọ esta na white Akwa room edoziga, ke room edoziga. Aya wada man, second floor. Amaka ebe abandon na ochi gbulu okwu. Kuma ego bugo okwu nwana ma yesi na nna m ochi. Tu oba ko supervisor go taka. Sana ati oro kan fo ba. Akwa do ba sit here. Akwa ba. Uma do de esi. Esi oti na kole do na makaga. Ah, se bia ka agbo ọkụ ya. Onwe ebe ya like nke dị n'elu nke nwe site atọ esi enu na ebe n'iwe ka bụ the smallest rooms segbe ọkụ. Aha. Yes, live. This is Dubai. Huh? Yes, this is Dubai. Hello hotel adịrọ ọkụ izi na ọgụ na mgba adịkwa n'ime erie nne. Oh yeah.
South Africa, I can never love South Africa. If we're not going to be your I did. PG. One them. Oh, yeah, bottle of glass in there, wherever. Don't worry, I'm sending in there while ndị na ọlụlụ mụ na babalọ mba mma akwa efa n'ọkụ ọ bụkwa ndị abụ inye ọrụ ọdụkụ na-ejebe rie ọkụzụ ugbo ihe nye mmadụ ọrụ ya alụ ọrụ ọdụkụ ejebe ọkụzụ ugbo this is Oba Do not disturb. ọkụ onye a na-enwere ọkụ ọka nke a bụ Golden Egg Hotel ife anyị ebe a Golden Egg ibe a kara ebe a bakwa ọkụ tiwara hotel bụ ka anyị kpọọ ya ka ndị ọcha wee kpọta nwụọ maka ndị ọcha bụ ibe ya ala asa bụ ebe a ya gazie ọnya eziokwu ị na-ekwu ọ bụrụ na ndị chọọ enwere ibe pawata na nke ikpeazụ a maka na onye ọbụla ya eri aka ya ndị chọọ na-enwere ibe pawata and ndị ọkwa ihe mmadụ asị ọkwa 50,000 nke ọ bụrụ ịnọkọtakwa bụ o nwere onye bụ mmadụ bụ 50,000 ọsọ ọkwa 50,000 ka ọ na-agba ndị ọgbọ ya ebuteghị ya ọla ogu ka nke eji eficha aka nke a bụ nke a na-edebe na toilet eji eficha ụkwụ ọkwa ya ka eji eficha ụkwụ Golden Egg. Nwoke abago, nwoke bụ mmọnwụ. Nwoke bụ mmọnwụ. Egodoro m. American standard. Ọchịkọ. American standard. Ọdụkọ ka ọ ya abịa. Obinna Odaje ekwukwa n'ọkụ. Obinna nwere ogu. Ọpụrụ ọkụ. Onwe ọzọ ịlụpụtago? Nke ahụ dị a na-anọkwa ya? Ebe a ka esa nnukwu nwaanyị ka eke ime ọ nwunye m ka e bụ maka na anyị na-anụ ka akwe n'ọkụ kelee ebe ị na-alụtụ sikekwa n'aba gị onye chọba aka ebe anyị achọta ya akwụrụ ọtọ ka ese
He's my guy. Oh, okay. He's my guy. Olanaza. Emana m kwuru si ife ọbụla onye na-alụ ya lụsibe ike. Ọ bụ na ọ na-agala aga na ihe ekpere ọgaba agaba. And ọ mmadụ na-enyere mmadụ aka mmadụ ji ebu. Na ọ bụ na nwanne na-eme ibe a tinyere ejebe n'obodo oyibo ya alụba ya. Ụfọdụ gosi tii na kọntena ọda na mmiri. Ọkamana igoro n'ebe ịma na igote. Nne mmadụ chi nweta onwe ndị na-ajọ fa chi nweta kedu nọmba ya abụọ? Nọmba 08064270965. Ịchọkwa na Instagram Apolli Bedens. Adọma. Ntụ ive ịlụ ntụ iswe ntụ edo ka ive ịlụ ọdọ. Chimana onye tikwala aka. Ọbara tụlere ịkara aka. Onye tikwa n'aka maka mmọnwụ anyị na-etikwa ịtarị. Onye o tinyere ịtarị otido. Onwe ọzọ? Ejiro master ya. Ngwa tinye chi ọka. N'ọka nke eji emepe ụzọ nna m. Ọ bụ na South Africa m bụ ka afọ ụbọchị na Nigeria. Ọ ka kwa ọkọla bụ ka ekwukwara nta ndị Anyị nwere ebe njem m so na nọọsụ ahụ ka nna m fụrụ di ya. Scanty one. Golden Egg Hotel and so mana no Igbo. Nya bụ ife bụ gold n'obo am n'Igbo kele ọla akwa ọkọ tiwa akọ ọla akwa so na anyị gbara ya ka oyibo ya aghọta n'ụfọdụ ndị oyibo akpatanwụla akwa tiwa akọ ka ọ dịkwa ka na-eme nke a bụkwa